lisi. The medicines. Ayo para pula. Ndemudi abiazuole. Ndemudi bara lisi. Onye nze akuru ụlọ. Bido n'isi. Ọkwanye na ikuru ka na-eme. Taa n'ụbọchị 31st of May 2024. Ebe anyị nụtabụla Obi Agụlegbu egwu onye nze Ugochukwu Obidaso nke bụ first owu Ụmụekwe mgbede na-agba after ha wechara onwe ha bụrụ vileji onwe ha vileji 12 na mgbede. Ọkwa ebe ahụ ka anyị nụ Gosmadon Media ego anyị Oluwesego anyị nụ ya live. Anyị wetara gị ka o siri dị n'abalị, wetara gị ka o siri dị ọdị 29 ebe ndị isi owu gara mezeria eshiri ya mezeria ihe niile ha eme omenala niile anyị na-eme ọ ka anyị siri fụ ya. Thank you very much. Gosmadon Media ego anyị Oluwesego anyị is here with you live. Aha mbụ Nze Akụbeze Chief Ọnwa abụmọnye Ụgbọeke si n'oge ndị Ọtọlọmọ. Ihe anyị na-akwado ime bụ na Ụmụekwe na-agba owu taa bụ onye isi owu bụ akụrụ ụlọ nwa m obodo ya ka anyị nọ na-akwado anyị pụrụ nga na-agba dị ka m fụrụ nnu siri gbado ihe ọ bụ izizi nnu na-agba owu n'obodo ya bụ izizi anyị na-agba ya bụ izizi Ụmụekwe na-agba owu dị ka nnu nwere onwe nnu dịka onye nze mara ihe bụ omenala ike kọwatụrụ anyị uru a na-erite na omenala n'owu. Uru a na-erite na omenala owu bụ nwa nwoke ma nwaanyị ma okorobịa ma agbọghọbịa ga-enwe respect na obodo akpọrọ Ụmụekwe because of this omenala. And ndị okenye rụrụ ya aka nka ụdịtụ omenala anyị ga-eme ha aka nka n'uru mgbe ụmụ anyị ndị rụkwa n'ibe ọbụla ha nọ aka apaghị ụlọ ha ewetara anyị ndị okenye nọ ọzọ anyị na-ezitekwa omenala anyị ya bụ uru dị omenala mana anyị aka nka n'ụkwanụ Oriakụ Nwa. Dịka anyị nwa na-etopụta elee advaịsị ị na-enye anyị gbasara advaịsị ndị anyị bụ ekere ihe eke ekere ọnwụ eke chọọchị enwe omenala eke ile anyị n'ụwa nwoke nwe nwaanyị nwe onye ogologo ndụ onye nkeke dị onye okporodo onye dị ekpere eke ihe eke ya efe efe so onye ọbụla mmachi ọbụla mmachi ndị ọmụdị ka anyị na-agụ onye ọbụla mmachi ọbụla mmachi mgbe ya bụ advaịsị na-enwe ụmụ okorobịa. Anyị si ebe a pụọ na anyị ebe a na-agba owu. That's Amowu. Ndị ebe n'eri na-ebu ọdụ na nnu na Gosmadon Media ego anyị kakwa nụkwa ebe a Oluwesego anyị kakwa nụkwa ebe a nye anyị n'ọbụla Obi Akụrụ ụlọ onye nze Ugochukwu Obidaso ebe ya bụ Agụlegbu egwu Ụmụekwe and tata ndebe ha bụ Ụmụekwe nwere onwe ha na the 12th village la mgbidi ha na-agba owu tata onye ka anyị bịara tata ime ebe a Oluwesego anyị nọ here live Gosmadon Media ego anyị nọ here live la ewetara gị aka o siri dịrị n'ala mgbidi n'ala Ụmụekwe onye anyị nọ ebe a ime tata omenala owu bụ a culture of peace, wealth and prosperity. And I have Lukoro la etrupu in la Obi Oyenze Akuru ebe no tata. Still remind you chekwara ka nchetara anyị la Gosmadon Media ego anyị Oluwesego anyị ọ kwakwara mmụọ n'abalị ebe a and onye kpara ya mmụọ bụ Nze Obidaso Akụrụ ụlọ onye kpara Oluwesego anyị Gosmadon Media ego anyị mmụọ n'abalị n'Ụmụekwe ka m kpara mmụọ
ọbụla mmadụ jụọ ma ala ebe m kpara mmụọ ga-agwa ya ala ọ bụ na ụmụ ekwe onye kpara gị mmụọ mgbọ ya ala ọ bụ agụla egbu egwu Ugochukwu Obidiaso onye nze bụ onye bara mmụọ n'abalị ọ bụ o si eme ya. Anyị si onye isi owu na ọla agala ama owu ebe ọla bụ owu omenala ka ọ na-eme. Onye isi owu onye nze Obidiaso Ugochukwu agụla egwu egwu ụmụ ekwe ọla ka aka isi na ọla eje na ama owu anyị lee ya anyị afụ onye isi owu mgbidi nwa ọnụnakụ ọnụ here live. Watch your back, watch your back. Hey, hey. Ihe ha na-asụ na-abụ egwu agha owu ka ha na-asụ ihe anyị na-apụ bụ ama owu nke bụ isu ka nsị gbanọ n'abalị isu adịghị ekpu isu n'abalị ha na-adị ọmụmọfti n'abalị mana daytime ha ekpuru isu ha. Anyị lee ya na mgbidi bịara n'isi onye nze akụrụ ụlọ Obidiaso Ugochukwu olobi nke bụ ama owu ụmụ ekwe village na mgbidi nke bụ ama owu ha ebe a ka dị menu mmemme ga-eme tata la ụmụ ekwe mgbidi. Ndị mmadụ na-abịala isi n'isi ndị mgbidi na-abịala isi n'isi anyị afụ ka o si adịla mgbidi osibe ọlụlọ onye isi owu agụla egbu egwu ọga ebe ama owu osuji onye nze Ugochukwu Obidiaso ọ ya na-apụta n'ọgbọ tata nke bụ osuji bịa ndị ekwe mgbidi anyị na-ekele nụ anyị na-ekele gị mama. Ese ego ayi rate ya ese Gosmadon Media rate ya ọ ga-agbagela owu ụmụ ekwe na 2020
2024 owu mgbidi na 2024 ọ bụ Ụmụekwe butere dị asambodo. Ọ bụ Ụmụekwe winiri owu this year maka na ịfụ ihe megodere n'abalị ịfụ na ememe dị ndị mgbidi gbara ụdịrị owu Ụmụekwe gbara n'abalị. ha mmanụ nụkwala owu ndị Ụmụekwe tata. ha mmanụ ofu nwa mmega na ọkwa ụdọ. ha mmanụ onwe ishiri gba ndị mgbidi tata. Onye ọma. Yes. Okay. Biko gwatụ anyị ka anyị ghọtara bụ owu mgbidi ka anyị owu bụ Obiọma. Obiọma. Exactly. Okay, so now ụdịrị mmadụ Gosmadon Media ego ayụrụwesigo anyị na-ekwu na owu abụghị ihe ọjọọ. Ịsọmụ believe ụla ihe ahụ na owu abụghị ihe ọjọọ. Okay. All right. Obi aṅụrị. Obi aṅụrị. All right, ikwuole okwu ọma. Thank you very much. Makala ọmadị fagara na ya. Mana amacha ekwe achọrọ ịmahụ ndụ. Nke bụ Adaowu. Onye daha n'ụdịrị iwu ọzọ. Ọ nọ n'ọgbọ. Ọ mara na ihe si ya n'azụ. Mgbedekwa n'eziokwu ndị isu. Mgba biko eweresiala ọnọdụ ha. Mgba na anyị mgbanụ buru ụgbọ buru arụ gị site n'isi ibe. Before owu ebido ọ na-ebu ụzọ ma ekwe so that onye ọbụla anyị gara against ekwe ka ụgbọla ma. Nwata nwaanyị bịara nga ma onye jikwa nwata gị obere nwa jideba na aka. Nwata gbafere nga anyị ji eri ewu anyị amara nga ose chile bute eje wee rie ewu. Nwata nwaanyị iko ito ego owu gbara abịa ka ị ịkọrị ego ma ha bịakwara nga tuo owu ego igwe ego anyị atọpụta nke ibi echi mgbidi aga were ego otu anyị si gbuo ya. Yoba no mgbidi owu otu aka si gbuo ya otu akwa esi adị ọsọ ọbasị mgbidi ọsọ eri ya otu oyi ha dị n'uru. I'm an LPL because of my one yoga. Iji kọwati alika MC of this ceremony. Why? Enwedikwa ike n'agbanyeghị ihe ichiri karịa ma ịgbado agha adịrịkwa gị eyi owu. Ịmarakwa na-ekwadị mmụọ abịakwala gị eyi owu apụtakwala n'ọgbọ agbakwala agba na ịgala akụkụ lelelelele adịghị ama ihe ama. Ọzọ na-esi ya n'azụ bụ ọ bụla enwere ihe iburu mmadụ n'obi kemgbe ohu ahụ kemgbe ụnyaahụ kemgbe last week ilechi ya na ihe nweta ya n'owu ndị Ụmụekwe ọ bụ dịkwa nga ala nọdịkwa nga alụ ọgụ ala nọdịkwa nga alụ ọkpọ agbacha owu ịpụ ọlụ ụzọ ma ọ bụla onye nwa adịka gị mkpa iji ibu ame gịnị meme ya onye nọkwara nga alụ ọgụ ma ọdọ mmadụ akala ọnụ o bukwa ewu mgba biko maka oge I got a bidon.
isi owu ndị ọzọ onye isi ọbụlụkwa ndị gbara mmụọ ka anyị kwuru na n'isi ndị owu okwu ndị ọzọ sị onye isi owu dị iche na mmadụ kwara mmụọ ịkwa mmụọ dịkwara iche na mmadụ chọrọ onye isi owu bụ representative of every village na anyị fụ na ndị niile abịa ebe a na-abụ representative of village na mgbede ụmụabịa ahụ na ebe a ụzụlụ ụmụ na ebe a ụmụ ehi na ebe a ugbele na ebe a the others a na-eje ịhepụ omenala egwu tupu ndị ọbụla anapụta ikwu ọda dịka omenala egwu dị si wee dị. Ozi autonomous community. Orugi iburu bịara anya ọkụ oruru eru ọhịa ọdụ na-eme ndị ọzọ ị na-edemere gị satọ owiche agụ na-egbu egwu mana anyị ga-eme gịnị anyị ga-agụ ya agụ maka taịm anyị nwere ọ bụla anyị gụọ ya n'anya fụ na ọ ga-adịwadị anyị ga-akwụsị ka isi nwee ike gbaa owu ma cheta ọkwa dị mkpa ngala na akpụ wala na dị nga aṅụ mmanya eri onye nze si ya gbacha owu si bịawa bịa for ibutosi ihe n'ọnụ ọ dị very very important mana ọ gbacha owu ịnịnọ ọka ọ gaala nkenke ka ọ gbalụsiri chi ya mgba biko mgba ele agụregbe gozoro ụmụ mgbanụ mgba ka agbapịa ọsọ mgba ya subiri ozoro m ganụ n'ọgbọ ọ bụla ụmụ abịa hụrụ anụ dị ndị ọzọ si ha n'ije ụmụ eleberi n'oge ụmụ ọha na-egwu ọjọta anụ nna ha bụ ndị butere ogwu na mgbidi na ọgba omenala ka ha na-eme ebe a n'aka ihe bụ ndị isi owu mgbidi
owu ayi ugbele okumokwu owu ọ bụ ozolomo gbasha owu ugbele agba owu otu agadi si laagụ ya langụmagụ owu mgbidi ndị isi owu obodo ozolomo bụ gbacha igbo ugbele agba ayi labia ke bụ ndị chifu si awọ mama abịa elele owo bụ ndị na-ebute nwanne na nwanne ọnụ owo abụghị sọsọ ndị mgbidi ma ndị mba abịasịsị iwu ọchịa ịfụla ndị bụ ndị awọ mama ọha bịara n'owu owu bụ ofu ozulu ụmụ gbasha ugbele gbacha ụmụ abịa ha agba ọmọdé àwọn ọ̀nà sọ́bùnú ọmọdé àwọn ọ̀nà dìá ọdún ọmọdé àwọn ọ̀nà dìá ń gbọ́ gbọ́ owu ayi ayadu. àwọn ewu ọmọdé àwọn mmiri ọdún àwọn kàdíkà òwú ìwé yàrá Degu nọ n'ọgbọ chief egwu ya na nwanne ya bụ onye isi owu ha nọ n'ọgbọ n'owu ụmụ ekwe tata omenala ka anyị na-eme ọdịnala cultural ọgụcha ozụlọ ụmụ ọgụ ugbele ọgụcha ugbele ọgụ ụmụabịa ọgụcha ụmụabịa ọgụ ime ọha ndị ime ọha nọ nke a n'ime ọgbanọ agụdegbe ego nọ ngụgbọ agadi ọkọ ego onye ịhụnanya anyị fụ ya bụ na obi mmadụ niile bụ ofu onye ịhụnanya onye peace onye joy ya nwanne ya ji amara nwanne ya enyi amara enyi ya ọgụ si eme ya no discrimination n'owu according to tradition ụmụagụma with ezi ali agada agba owu taa maka na tata ka ha nwala agbakwa owu nke ha so ha agada eyi owu n'ọgbọ tata maka na anyị na-eme ebe alile ha bụ ndị nna m ọchị ndị nna m ọchị ọha na-eji owu tata nwadị alị mụrụ nchite ka mbụ ndị nna m ọchị na-agba owu tata agụlegbu ego ụmụ ọchị agụlegbu ego young man young man from my I got mark
Kaide pano. Lagos. Lagos. Ali kawe Lagos. Kamu mana? Agile gbe ko ma pa do bo. Ana aliana. Nana madu wi ya. Nana ototo ihe. O wala nana dia nana. Go on the ballad. Go on the ballad. Bala secretary with your autonomous. On behalf of you're one in a church. On our seat. Okay, not. When I represent Ibisu, Papa Ibisu, also, my darling, very high. Leke isa haziu omena limbidi ola ala chi azumbo kwesirisi ade lampe ai ba gini dia ya ubo umwe ngade one bar for each chain. Like any little bit one bar for each chain. You have to go one ballade. Ugoshuku, support Tata. Oga support Odia. One does a bow with the one bass and bow. I have Kano Fellow. One bar. Oya Quibia. I have Canado. I have Chado. I have a Sisu. One ballad watch you here. You have one bar on where. Kalogo Obachekwe, Wampa Abala Valley. Obala Valley, Wine Soku Nile, Medevega, a fork, Wampa Bagita, Ola Shuka, Valley. I like more onions, see all the way from our mama. I get recognized in her, Obana Habia Guru order. Utomela like I leme, because I like Bo, Hana Bo, Obana Haburu Chorda. I ain't space. Makande kwa more 1 or 2, 3, 4 people. I have a no natigate. You know. Ega mana ogo bunyoma ogo bunyale ukawole ogo bunyale ebute wana la wana ono
ndị ọzọ si ya n'azụ. Mgbidi niile ebeleri na abụọ na mgbidi ya bụ ụgbọ ha na-eyi owo tugeda. Ugbo Ihite nọ n'ọgbọ, ugbo Madi ahụ nọ n'ọgbọ, ugbo Ozulomo nọ n'ọgbọ. Ikikere ịrụ ọrụ nga dịka MC ịmụdịrịta ihe gbasara owu mgbidi, owu oji aka ya were igbe eji ekwu okwu were ọnụ ya kpọọ Adaowu Ụmụekwe ha họpụtara. Ha mere omenala mgbe na-esi eme ya Ụmụekwe ekwekọrịta tụrụ ọ bụ ihe ọ bụ. O ji anụ ya kpọọ ya ọdụ Ụmụekwe nụ nga anya ma onye kpọọ Adaowu ha. Biko, I know the reason I want to do this. Please, can it clear to ndị Ụmụekwe niile. Onye nze, over to you. You know, Australia, Uboyo, Adayo, Adibadwe, Ngwa, Adaowu, Oruere Lome, Adi ajo ile ya n'azụ. La Igbo owu. Ọ bụ sọsọ ya bụ onye dị organized la nwaanyị Igbo maka na and Adaowu bụ onye ọ mụrụ na period o ji awa owu. Emeka ochie ya echie. Ọ bụ after Gosmadon Media kpachara mmụọ ka Adaowu kpara mmụọ. Adaowu bụ the last person ọ na-akpa mmụọ. Ọ kpacha anya mmụọ ọ larizie. Adaowu nọ n'ọgbọ. Edehu, Adaowu Edehu. Ọyọ ọbụ. Abego, ọ̀nà ìhẹ́mẹ̀lì. Ochi isi. Ọ̀gádùwàdì. Yibi owu, esoro ka o si atọchi eji ya. Si all the way from our mama, anyị ga-agbalite ha ka ha bịa gbuo ọda. Ha ga-egbugọta ya ọnụ, ọdọ onye kpọrọ ha bịa, ọ bịa gbuo ọda. Ọ bịa yie owu, ndị ọzọ esonye ya n'azụ. Ha egbugọta ọda ọnụ. Ndị nze mama si all the way from our mama. Owu. Igwe ọja. Owu. Omenala Igbo ofu. Mgbidi marata owu ala awọ. I'll give you
otu a ka ọ dị ihe ndị mgbede culture and tradition ndị na-atụ na omenala mgbede na-agara ihe n'anya ya nke anyị ji ntụmeze nwere ọsọ na nwata sị na onye ha agụ na-egbu egwu ha niile bụ agụ na-egbu egwu agụ na-egbu egwu agụ na-egbu egwu agụ na-egbu egwu onye nze isi ga-ele mmiri ọsụsọ aka agara agwa owu ọsụsọ aka agara agwa owu kedu ndị mmiri traditional culture ha niile ọbụbe gị ka ha duru ibe ndị ọzọ mmadụ ya nụ akwụ ya